Charlie boy, na ya mumu na too much. Actually, video project na ya bona. Okay. God by next week, I contact go Monday contractors with the no Okay, you go sit there, keep it all. Okay, Anankana. The earlier we realize this, one of you realize. Never can as well. That's good. That's good. No one. It's okay. May the Lord be with you. Let's go. Okay, never can have. Hey, no, I'm not going to ona be won wadi be mo tam sin na ni korego ba na mo biya na wa ga na nka kono gbu ya kan weta akwụ eji ni odna moto ma ije na moto kita kan weta akwụ ọ dị ebe a cheru Baturi wele nu dole be man mo maka na wata ti o shut up oga good morning ke ije kwa n'ime na anam oge na nwa m ke ije n'ime na anam nke onwe ya ana bụ ndị mmụọ nyere m ya si m bịa nọrọ ebe a jebere ha ozi ndị mmụọ nyere gị anam kiti gị ho anam je ego mgbe ego ndị ọtụrụ gbamụkwa gị na ndị mmụọ gọ ndị mmụọ adị agwa m ọ bụrụ gị maka agwa gị bịa nọ na anam wee jere ha ozi ịgba nkịtị Okay, Mendy. mmụọ chere nọrọ na ha bụ ndị a say that before I catch nothing I bind you in the name of Jesus pack your things and go I'm talking to you in particular why are you running why are you running one more cast you out ihe kwuru ka a na-eme maka na ọ bụrụ na ntị ndị mmụọ si na anadapụ atụ aka bụ mmụọ you are talking nonsense kunye I told you I tell you ya kunye in the name of Jesus I cast you I cover this time in the name of Jesus I cover this time in the name of Jesus fire I cover you fire Mihani, you make a Die! Pack your things and go. You don't belong here. You doesn't belong here. I cover this land in the name of Jesus. You are not going. You are not going anywhere. No. And then God is serving. The Lord is my strength. Before I can nothing, in the name of Jesus Christ of Nazareth, pack your things and go. Out in the name of Jesus. Out. Oh, thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. And we don't can share button. Bambo follow me because young how my bambo make you happy. Make his enemy happy. Follow them. You follow me now, share and comment. May God bless you.